Some the man na jum singing ke ebu alụsị ka emere eji sacrifice alụsị na alụsị abụchukwu na amụhamụ alụsị dịka akụrụngwa na fonu dị na otu a na-asị ekwu okwu na anyị na-anụ ihe na-ekwu bụ na ị subscribe your phone ọnya mere iji watch m na-anụ ihe na-ekwu because ọ bụ na m mere video na nwa post na ị subscribe your phone you no go hear me. This is how alụsị dị. Alụsị is like phone. That subscribe or recharge na recharge abo no ka aja na social alụsị ka iwe that's iwe kpọm nne gị or ka iwe gwa Chukwu. This is how you do. Alụsị no ka ihe eji agwa Chukwu okwu. Ọ ka ekwentị Igbo nwere eji agwa Chukwu okwu direct. Chukwu na-eji aza ha ekpere ọ bụkwa na nche gwa nne m okwu na ma ya travel na my travel where about transport na another village na can je for my mother me oye mono ye gbumu oge before chukwu anu nya nne ma anu ye nje egwe mano the easiest way eji agwa chukwu okwu di download ka onya wo phone na phone de ka alụsị dị maka dị na-abịa asị na Igbo na efe alụsị Igbo adị efe alụsị alụsị bụ object I just watch Chukwu aza anyị very fast. This is how you be on phone. You check on mother now, you need to recharge your phone. You check on your mother now, you need to recharge your phone. Why you never have village? Because when you money where you go okay. Or you tell the can feel when you waste poor go much. Man, it's recharge your phone. You boy your mother, you go to your mother karisha of ma. This is how you be. You body follow say, I'm an anti-adeko. Makanya na ko area ko area.